Igbo kelenu. Nuono. Suano. Kwezuono. Hey! Ndị be anyị. Asakọrọ ego ruo. Nwa nnụnụ nwaanyị bịara sị ka m weta ụlọ ozi ọma nke na-eme na ebe a na-akpọ Orlando, Florida. Ebe a ka anyị nọ leenu mmiri ụmụnne m. Ndị ahụ ndị m hụrụ na gịnị na online. Kịta anyị nọzi gịnị offline. Ya anyị na-afụla n'ihe anya n'anya. Ebe anyị na-azụ ahịa ma m ndị ahụ. Mana m na-afụ ha n'igwe okwu na-afụ ha na kọmputa. Mana kịta anyị nọzi. Kedu ihe anyị na-ebe eme ụmụnne m lee n'anya ka m gositụ na obere lee. Ile na mgbago leche ebe a efu ndị mmadụ ndị juru ebe a ha ka na-agbadata anyị na-eji nwe VIP dinner. Anyị ji nwe VIP dinner weta ndị matara na obodo a ndị ma ka esi eme ndị na-azụ ahịa azụ ya ọfụma ọkwa ndị na-enweta ebe 3-4 million na biznes ya ụmụnne m anyị abịarụzie m na-ajụzi ụmụnne m si kedu ebe ndị be anyị nọ, kedu ebe ndị Igbo anyị nọ, kedu ebe ndị Naijiria anyị nọ, kedu ebe ndị immigrants anyị nọ. Biko nụ na ụmụnne m biko nụ ka anyị tete nọ n'ụra na ihe awụ ụzọ gara biznes ya. Ụmụnne m abịara na biznes ị ga-anọ nọ you need her certification iji wee mee ya, you need her license. Ị ga-eji ewedetu ọtụtụ ihe dị aha na tax aka nọkwa n'elu. Ụmụnne m enye gị one-on-one mentorship. Ụmụnne m biznes m gwara gị ga nọ n'ụlọ na-eleta ụmụ gị na-eme ihe niile ọ sọrọ gị mana biznes na-arụ ọnụkwa n'onwe ya. Kedu ihe wee lọgụ na awedo aka n'ọnụ. Ụmụnne m ya m na-agwa unu ụzọ karịa anyị abịarụzi ahịa fụ ha ndị Igbo anyị ya ka iwe ji wee gwe m si ụmụnne m ka anyị tinye ọnụ wee kwuo ihe a n'ihe a karịrị anyị dị sọsọ atọ ndị Igbo anyị bịara n'ebe ụwa niile na-azụ ahịa n'igwe okwu na online gbakọtara na Orlando, Florida. Ọ bụrụzie naanị ndị Igbo atọ ka m fụrụ iwe na-ewe m. Anyị nọ na-azụ anyị nọ na-eme double shift, anyị nọ na-eme triple shift over time. Emechaa ahụ agwụ anyị anọghọdụ ebe a lekọta ụmụaka anyị. Kedu onye ga-akụziri ụmụaka anyị Igbo? Kedu onye ga-akụziri ha ka esi eme ihe nwee respect ịnụ maka isi azụ na ụmụaka? Kedu ihe ahụ biznes ga-enyere ka aka na-enweta ezigbo ego? M na-ekwu ego okwu ego igwe ka a na-ekwu, ọ bụrụkwa ego a na-eche eche. Mba, nwa na-ebi na ahụ awụ pharmacist arụọla m ọrụ na Amerịka afọ 14. N'ime afọ 14 ụmụnne m mgbe na-achụkarị ya oge niile m n'iziri ebe ụmụaka m na-ịzụlite ha ọ ya ihe na-ewute m. Mana Chineke mere ebe wee nyetere m biznes ya kemgbe afọ 3 gara aga. M na-arụ ọrụ 3 na-arụ nwa accident ruru 8. Ya mere m ji si gịnị mba na ihe a ga-achọ ụzọ ọzọ wee nweta ụzọ biznes ya. Ụmụnne lene m nkịta ahụ global certified coach n'otu afọ naanị na ọnwa ka m zụrụ ahịa agwụrụ na-enweta 5 figure aka na okwekwe nke a na-ekwu. Ụmụnne m etinye aha m na win global contest na this business back to back ugboro 3 eji lee aha m post ya ebe niile. Ịnụ nwa mbe dịka m dịkwa nwa m Rosemary nke echirile onye site n'ịzụ ahịa. Mana ọrụ anyị na-arụ aganye gị ọrụ a nwekwara even ndị biznes ha ga na-akwụkwa gị nwa niile site na $5,000 ya gawakwa na-aga. Ụmụnne m ruo $80,000 ọnwa niile a ga na-akwụ gị ma gị rụghala afọ 3, 4, 5 depending otu isi wee gba mbọ. Mana anyị nwere training nwee ihe niile. Ị na-edighị ịga dọtụtọ je kpọtawa mmadụ. Mba, anyị nwere sistem ga na-akpọtara gị ndị mmadụ ị na-ehi ụra na-eme ihe niile ị na-eme. Even ị ga nọkwa n'elu. Ụmụnne m ị na-edighị ịbịa na-ere product kọmpanị ga-eji aka ree product ahụ mana product mara ma ọ na-edozi ahụ. Leenụ m ka m si asa anyị kịta ọ product ha ka m na-eyizo. So asị ọnụrụ karịa bie o ada agbakwa oche ntị n'ahịa esule ka m hapụ ụmụnne m ka ha kwuo okwu. Mana na ngwụcha ị ga-afụ ebe asị sign up ma ole mmụọ tinye afa gị tinye email gị anọkwala na mmiri ncha aba gị n'anya. A sịkwana gịnị agwọfu onye hụrụ wee ke ya ka anyị si ka kpọtụrụ ụmụnne m kedu uru ga-abara m na-eme ihe dị otu mma nwa gbata ụmụnne m ka ha so were sorokwa so n'ihe a na-eme. Ya mere m ji tinye sign up ebe ifuru sign up a n'ala ị ga-afụ afa gị email gị tinye ihe niile. Ụmụnne m ka ị wee ike wee soro n'ihe a na-eme. Marakwa na ị ga-akwụ $149 gị ji regista eme ga assign to one of us anyị wee nyere gị aka. Udo dịkwara unu ndị be anyị. Unu anụgo onu nwanne m nwaanyị ọ bụrụ nke abụọzi nke ka m kwubezie kwuru gaba bikos na ihe anụnwa nwanne m nwaanyị kwuru ebe a ọ gụchaa na ahịa azụmahịa online ụmụaka ndị be anyị bịabanụ gịnị ka ị na-eme ọrụ ahụ ị na-alụ ịma nlụ ọrụ anụnwa were ya nye ezinụlọ gị. Mba, ịlụgide alụsị anya ịkwụsị ịlụ ọrụ nke ahụ aga. Mana nke anyị nọ n'ime ya
business a ịlụcha ịnọrọ n'ime ya ụbọchị ike gwụrụ gị iwere ya nye ụmụ gị nwa na onwe m bụ nọọsụ alụgidego m ọrụ ukwu ebe niile a na-egbu m wee sị gịnị bụ ihe nka ọhịa ka m na-emegide n'obodo a wee sị mba otu a ka m si wee tinye anya na mmiri wee chọta biznes a mgbe na ọ na be nkịta wee na-akụzikwu onye ọzọ chọrọ ịbịa ime biznes a wee kụziere gị ka esi abanye jide gị n'aka gwa gị ihe ị ga-eme so ụjọ atụzi n'ụlọ ọ bụrụ na ị mara apị kọmputa anyị ga-akụziri gị ka esi eme ya ọ bụrụ na ị mara nke ọ bụla ị mara eme bịa godo abata ịtụzi n'ụjọ ịnụ digital biznes iche na ihe nwa a na-emenwu mba bịabanụ ndị be anyị ụzọ gara ebe a ịbịa ebe a nwa obodo dị iche iche jụrụ ebe a ọ bụrụ sọnsọ ndị be anyị ka a na-achọ gịnị ka unu na-eme onwere onye ji afụfụ anyị isi mbanụ ngwanụ ka ọ dịzianụ biko ebe ahụ edelele mmụọ tinye afa gị tinye ya email bịa anyị ejide gị n'aka kụziere gị etu esi akpanya m ego online ngwanụ ka ọ dị ụmụnne m ụmụnne anyị kwuru achọghị m ikwu long story na ile anya hie ndị niile nọcha hie iwe na-ewe m because a na-ahụ ndị bekee anyị ebe a ndị bekee anyị like nọ na-ahụ overtime na-ahụ multiple job. Meanwhile, business I name online help many people. Ilanya here, you the Haitian nine juru here. One upon a Jew, the baker get any mind because gain a mind. Oh, moon making on I on online every day now. Why about this business? Beacon, click here the link. Who will teach you? All I mean, like a man, one and so all I'm get my help in a computer. I got kujurige. Any need video this business get provided again. Click here the link. Let's help you get started. God bless you. I'm blessing. God and was where we work it up, we work it up.